Ọhaneze ndị ọma unu abụọlachi. Asị m nke onye chiri ya zere o ji ngaji eri cheta onye ji aka. Na nketa bụ Monde Eke abalị 12 nke ọnwa Eprel 2021 ka anyị kọrọ gị agwụdo ngwongwom n'akwụkwọ akụkọ nke taa. Aha m bụ Chinonso Ugorji, CPC onye nkụka. Ka anyị dị ndụ. Na mbụ ka anyị ji akwakọ Vanguard bịa n'ụtụtụ taa ebe anyị hụrụ isiokwu ndị nke a. Ọbara ojii ekweghị ka Abiola bụrụ onye isi ala, ya ka Obasanjo na-ekwu. Ụmụafọ Naịjirịa kwesịrị ịmata na ego anaghị egbo mkpa niile, ya ka Pastọ Faseru na-ekwu. Maka atụmatụ ndị uwe ojii ime obodo, ndị uwe ojii 704 ji ọkwa kọnstebụl anatala ọzụzụ na steeti Kano ka anyị hụrụ na Vanguard n'ụtụtụ a. Kpọmkwem na Disọnụ ka anyị hụrụ isiokwu ndị a. N'ikpeazụ, ndị gọvanọ mpaghara South East ekpugheela otu ọrụ nchekwa Ebube Agụ iji gbaa megide mpụ na omekome na mpaghara ahụ. Ọ dị mmadụ ka anyị na-ekwu gbaka m hụrụ Sachidema gị onye na-ebụtakwa akụkọ Nigerian News Guide ka ọ wụchara ebe a n'ụtụtụ anyị ji tinye nnukwu na nke taa. Sachidema gị Ịbọọlachi Nonso Ugorji, bọọlachi ndị Imo ndị nwe m ndị na-ege ntị, bọọlachi ndị South East ndị Igbo. Anyị ji eme ọnụ ndị Naijiria ebe ọbụla ụnụ na-ege anyị ntị. Ụbọchị taa mara anyị mma. Azụ ndụ ga-amara anyị mana mmiri ma ọ ofe ọgbọnọ ma ọ egusi ma ọ ọha ma ọ wee deka ọbụla ọ wee ga-eriju afọ. Ụbọchị taa ga-adịrị anyị ma ndewo nọ. Azụ ndụ etikwela ego ọ na-ekwezi nzụta ya ubekwa azụ isi mbele ka ị hụrụ gị zụta tii n'ofe a na-agaji agaji ndewo nọ. Ọ dị mma. Dịka m siri kwuo ga-abata na ndị gọvanọ mpaghara Igbo hiwela otu ọrụ nchekwa Ebube Agụ. Gịnị ka chere banyere ọnọdụ ahụ? Ha mejikwa ya emeji, ihe mechiri ama eji akpọ ya nwa mma. Ọ dịghị mma asị mmadụ ihe gburu ya n'ụwa ya mbụ so gbukwa ya n'ụwa ya ka ugbu a. Ihe a ha mega akpọghị Ebube Agụ, akwadoro m ya, mana ya bụrụ na emeji ihe emeji enweghị ezi mkpụrụ ọ ga-amịpụta. Ya bụrụ na emewe ihe ndọrọndọrọ ọchịchị politiks a na-eji ya na-egwu egwu mba, nchekwatara ọchịchị wụ ihe a chọrọ na mpaghara South East gbaa gburugburu. Ọ bụrụ na anyị ga-enwe ọganihu, ọtụtụ ndị mmadụ na ha emechila na-agbapụ na-eburu ụlọ ọrụ ngwa ha ahịa ha na-ebuga mba ofesi na-ebuga mba ọzọ n'ihi enweghị ezi nchekwa n'ala Naịjirịa. Ụfọdụ na-aga Afrịka, lekwe Tunisia, lekwe ọtụtụ ala Afrịka ndị ọzọ ha na-agba na-aga. Ebube Agụ na-eche agụ ya wee ezigbote okwu ọkpụtọrọkpụ ndị Igbo, mana emejie ya wee ya gaa n'ihu. Nnamdị ka na-akpọlitere ha n'ụra n'ihi na anọghị na-ehi ụra kemgbe afọ 50, afọ 30, afọ 20, kemgbe e nwere nlọtaghachi ndọrọndọrọ ọchịchị n'ala Naịjirịa ya wụ afọ 1999 anọghị na-ehi ụra ndị gọvanọship mpaghara South East n'ala Naịjirịa. Nnamdị Kanu ekele dịrị ya kpọte ha n'ụra. Anyị na-aga n'ubi a na-enwe ha na-akpọ imeji ihe modification na ihe ndị ọzọ. Anyị na-agaji ntakịrị a na-emejiche, a na-agaji ntakịrị a na-emejiche. Ndewo. N'otu nkeji ụnyaahụ anyị nọrọ na-atụle isiokwu a ka ụfọdụ mmadụ nọrọ nnọọ katọọ ya bụ atụmatụ ebe ha nọrọ, ndị gọvanọ ala Igbo nọrọ nwee mkparịta ụka ha na ndị brigade commander ụlọọrụ Navy nakwa nke ndị agha tinyekwara onye isi ndị uwe ojii ala anyị. Ụfọdụ nọ na-ekwuzi gịnị mere ga-eji na-akpọ ndị oku na ihe gbasara ndị Igbo na ọ kwesịrị ịbụ ndị gọvanọ ala Igbo jikọ aka ọnụ ha na otu ọhaneze ndị Igbo jikọ aka ọnụ hazichaa otu ọrụ nchekwa dị otu a emezie ka ndị a mara maka ya. Agaje m ikwu ihe dị otu ahụ n'ọdịnihu mana m ekwu oyi ugbu a onye ka m ji ekwu emejie ya dị mma. Ga-ịhụ ndị ọrụ nchekwa niile n'ala Naịjirịa ndị ka ezitere South East enwe ndị kewu ndị Igbo. Ị ga-agba egwu karịa onye nwe egwu ahụ, onye na-ebupụta egwu, onye nwe egwu asọ onye anwa abịa Igbo cultural dance. Ị ga-agbakanye ya n'egwu n'ihi na ọ ga-achọ asọ pịa mmanwụ na-eme ka mmanwụ eme gịnị sie ike. Ndị a niile echi mpaghara ugwu, mpaghara South na ebe ndị kpọtacha ha nọ ya. Ọ ya ka m ji na-ekwu n'ihi na gị were ike gị Ebube Agụ ahụ gị were enye onye mba ya eji ya merụọ gị ahụ. Ebube Agụ ga-awa onye nọ n'ụlọ, onye nọ n'ime ụlọ. Ihe a ka m ji kwuo na-ekwuchikwa ike sị ha kpọọ Nnamdị Kanu, sị ha kpọọ ndị nwere aka oke na ọchịchị, sị ha kpọọ ndị nwere aka oke na nchekwa, sị ha kpọọ ndị nwere aka oke na ihe gbasara imeji obodo, ndị a na-akpọ development expert na ihe gbasara policy dịka ụta m Chidema gị policy development expert. A na-ekwu okwu asị kpọọ ha gị sị mba na-eme ya ikwuru m okwu sị ihe ndọrọndọrọ ọchịchị, ihe politiks a na-ahụ ya dịka politiks. Ọwụ ụta na-echeme gị mekwa ya were ihe agha ha n'aka asị esiele security architecture gị were agha ndị ugwu n'aka. Ọkwa ihe ahụ ekwuru m okwu sị asị mmadụ ihe gburu ya n'ụwa ya kembụ so ogbo ya n'ụwa ya ka ugbu ọ wikwa ọjọọ.
ikwu kacha ikwu nkwa echekwa ha emete ihe ọbụla emege ya wụrụ ndị a bịara bịa haziere ha mba ndị ga-ahazi ya enwere ndị na-aba ime ọhịa ha akụjọ ihe a na-agba agba enwere akụrụgba na-agba agba n'ime ọhịa onye mba bi n'ime ọhịa akụrụgba ha agba ya jụọ ga-enwe ka na-akpọ nwa njụjụ ya jụsa gị fuo mana onye nwe ụlọ asọ ya makwụ ya baa n'ime ọhịa ya enwe ike ihe ndị ahụ agaghị ajụ n'ihi na ọ mara lụta oge chize ha na ha wụkwanụ nwanne ka ahụ anaghị eri onwe ha emezie ọwụ ndị Igbo ga-anọ n'isi ọwụhụ gị bịa were ugodo eji agbapụ ụzọ nchekwa n'ala South East gị were nye ndị ofe mmanụ gị were nye ndị Fulani gị were nye ndị ugwu mba ọ dị mma n'ịga n'ihu na Dison ka anyị kwara isiokwu ndị a Obasanjo ga-ezute ndị otu Arịwa Afenifere na Ọhaneze n'ihe ọnọdụ enweghị nchekwa ala anyị na steeti Adamawa enweela obi iko n'elu dịka ndị otu Boko Haram gburu mmadụ 7 dọkpụrụ ndị ọzọ n'ike ebe atọrọla onye ụkọchukwu Katọlik nakwa onye ọzụzụ atụrụ nke ọzọ na steeti Imo karụ na Dison n'ụtụtụ a na Daily Post ka anyị hụrụ isiokwu ndị nke a obi adịghị Chineke mma banyere ọchịchị Buhari ya ka otu onye ụkọchukwu na-ekwu dịka o bu igbe ozu n'isi were na-eme mkpesa ọ bụ Dambazao na ndị ndu mpaghara ugwu mmadụ 4 ọkwa ha dị elu na-akwado ndị otu Boko Haram ya ka otu OPC na-ebo n'ebubo ka anyị hụrụ na Daily Post n'ụtụtụ a asụ m na ihe ha kwuru weziokwu mana ya wụrụ na enweghị ezi nchekwa na mpaghara ugwu ala Naịjirịa weziokwu ọwụ ndị ọchịchị ị ga-ahụ ihe bishọp ụka Anglican na izuụka gara aga na ihe Easter ya ekwu okwu su Chineke na ndị ọchịchị Naịjirịa na ọtụtụ ndị ụkọchukwu na ha emegbuole Chineke metọkwa mmadụ na-enwekwezi nchekwa na ndị gọvanọ mpaghara ugwu na-akwado ọchịchị nchugbu na-akwado ịkpọpụta ndị mmadụ kpọpụta ha ka ha si na Kristian baa na Muslim na-akwado ọtụtụ arụrụ ala egbu atụtụrụ ndị mmadụ egbupụ ha isi a na-anapụta ego kidnapping akpọta ndị mmadụ asa chọrọ 1 billion asa chọrọ 500 million asa chọrọ 200 million ha na-eme agbata eke n'ego anyị na ha gbara Ezukoo nwere ihe arụ ihe ndị OPC na-ekwu ekwesịrị ka enyocha enwere otu onye na Kaduna Southern Kaduna nwoke Lekọt na ndị ọzọ kwukwu okwu mgbe gara aga na-ekwusi ike na-atụ aka sị ndị a gọvanọ na ha so na ndị na-akwado Boko Haram kama a ga-eme ndị gọvanọ ndị emere kpọta ha jụọ ha ajụjụ a ga-akpọta nwoke ahụ na-achọgharị ya sị a ga-egbu ya ndị DSS kpọọ ya ndị polisi akpọ ya ndị ka akpọ ya a na-achọ na-eme ihe ụjọ n'ahụ nwoke na-ekwukwa ihe okwu ọtụtụ ihe ndị niile arụrụ ala niile nọ na Naịjirịa ndị ugwu ha jicha ya jide ya n'aka anyị na-ebute mmanụ a na-eji aga eme ihe niile emege na Naịjirịa ha na-eri ego ị gaa na NPC ha nọchi gị gaa na CBN ha nọchi ihe enwetakwana ego eji enye ndị ọrụ ubi ka ha kọpụta ezi ihe anyị ga-eru ema na-ata ndị Igbo ọ na-aga ọrụ ugbo o wee eziokwu ka anaghị eji ka aga n'ọrụ ugbo mana ndị kenụ ana ole n'ime ha nwetara ihe ndị eji enyere ọrụ ugbo aka ka enwe ike kọpụta tomato enwe ike kọpụta yabasị enwe ike kọpụta rice enwe ike kọpụta ụgụ na ihe ndị ọzọ ndị mmadụ eriju afọ enwe ihe dị ụtọ ahụ enweta otu ndị ebo ya anyị na-ebe akwa otu ndị ahụ kwa ndị ka ha enyega ha na CBN na-eji aka ọrụ ezo ha ka enyega ha na ọchịchị ezo ha ka ha ji nta jide mma abịazie ha jikwe ihe a na-akpọ kidnapping kankara jankara takaram gụrụgụrụ ihe niile arụrụ asa arụ gba afọ ya wụrụ omenala o were omenala ọ ya ka ejizi na-ekwu okwu ezi nchekwa region ọbụla gaa na-echekwa obodo ha onye ọbụla laa n'ala nna ya ndewo ka lọta n'ụlọ ugbu a jiri ebe anyị ji akwa akọ News Guide bịa n'ụtụtụ a Nigeria News Guide n'ihe atụmatụ ọrụ okporo ụzọ ndị bụ ọkaibe Ụzọdịmma kwesịrị ka enye ya otuto ya ka Ijezie na-ekwu echiche ode 2023 ihe mere ndị Igbo kwesịrị iji jụ ọkwa osote onye isi ala kwesịrị lebagharị Naijiria anya ka ọ dị ugbu a ya ka otu onye ọkachamara na-ekwu dịka kpọrọ Buhari na ndị otu APC oku ka ha na agbụrụ ndị ọzọ dị iche iche tinyekwara otu ndị na-eyi ọha egwu nwee ọgbakọ mkparịta ụka Nwawụba eturula ugo dịka onye omeiwu etiti ịbụ ọkaibe na steeti Imo dịka ọ dọtara ihe ruru atụmatụ ọrụ 150 kwalitekwa ihe karịrị ohere ọrụ 100 kesaa ihe ruru 100 nde naira ego nkwalite n'ihe na-erubeghị afọ 6 Kairo na News Guide n'ụtụtụ a Nigeria News Guide n'ụtụtụ a ndewo mechiche ọnụ na ka e kwuru maka ịkpọ oku ka a hazigharịa Naịjirịa ihe a na-akpọ renegotiation ya wụrụ na a chọrọ ka Naịjirịa gaa n'iru a na-ekwu ya ndị mmadụ echesa egwu ndị mmadụ ya ihe na-esi n'ọnọdụ ọjọọ na-agakwu na ka ọjọọ kacha ka ọjọọ ọnọdụ ọjọọ na-aga na ka ọjọọ kacha ka ọjọọ ndị a niile na-eme onye ọkachamara na-ekwu okwu so akpọta IPOB
kpọta ESN kpọta ele ha na-akpọ ya OPC ọwụhụ Boko Haram maka na ahụrụ m militia ya nsogbu anụ hapụ Boko Haram ihe mba ụwa amaala ya dịka otu kacha ndị na-eyi ndị mmadụ egwu na mba ụwa gba gburugburu ka ha wụhụ ihe ekwughị kpọta Miyetti Allah kpọta Middle Belt gịnị kpọta ndị South West abịa nọchie agbachigide ụzọ a na-ekwu enwe ebe a na-aga eti ọnụ n'ihi na akpa eme gịnị a na-anụte ma ọ wụ ya onye ahụ kwuru na Naịjirịa nwụọna n'ọnụ na mọcharị ebe a nọ na-ahazi na ihe echeziri ugbu awụ ka ekwechi a ga-eli Naịjirịa mana Jizọs nwere ike ịbịa kpọlitekwa ya na ndị nwụrụ anwụ ma ọkwa ndị mmadụ ahaji bewa akwa su nwoke a ọnwaanyị a na-akpọ Naịjirịa nwụrụ anwụ ya si n'ọnwụ bilite ka ọzọ wuo onye a na-akpọ nwa wụba n'otu ile Igba dịka onye omeiwu etiti kacha ndị ọzọ n'ọrụ Henry Wawụba asọga ịhụ ihe ndị o mega ọtụtụ ụzọ ọtụtụ ọrụ transfọma ọtụtụ ndị mmadụ enyeghị ego otu gara hajicha leba anya na ihe ndị a chọpụta na nwoke etiela Igba o kwesịrị ka etuwe ya ugo ihe a na-akpọkwanụ nwoke a na-akpọ ụzọ dị mma gọvanọ Imo steeti nọ nso ịma awụ nwanne onye ojirile a na-ama eme ihe nwantị n'ebe a na-ama eme a na-ekwu ya hoo otu o chiri dị ọtụtụ ụzọ nọ n'Imo steeti a malitere yiri uwe ọma ọ ya ka nwoke a na-akpọ Ijezie OPJ ndị Ezeonomi ụzọ agba na kansụl Ikedịrị na-ekwu ya sị na ekwesịrị ka a kọọra nwoke a na-akpọ ụzọ dị mma aka n'ihe ụzọ ndị a ọ na-arụ na Imo steeti ejikwa m ohere a na-akasi ezigbo m na m nkwu na mgbe gara aga mgbe ekwuru okwu gọvanọ 2015 anyị depụtakwara n'akwụkwọ aka Nigerian News Guide wụ Dr. Osmond Imoka na-achọ nne ya nwụrụ asọ nwụrụ ọ gbara afọ 103 njikwa ohere a na-asụ ha ọwụhụ ndo ka a ga-asụ ha Chineke emeela mee ka nwaanyị ahụ nwee ezigbo o metụtara ha onye o mere amarala o eziokwu ndewo kenara oke ekwentịrị otu taa ka anyị gụpụtakwa akụkọ nkasị nke News Echo biko nụ ebe anyị hụrụ isiokwu ndị a maka ntụliaka elu Anambra mmadụ ka PDP ala njikere iweghara ọbịa ọchịchị dị n'Ọka ndị gọvanọ ala Igbo hiwela otu ọrụ nchekwa Ebube Agụ nke ahụ ka anyị gụrụ n'oge mbụ ọ dị mma 0815050 bụ akara ekwentị anyị taa maọbụ n'akara Facebook anyị Darling FM Owerri anyị hụzi gị anyị agụpụta ya ebe a na-egbughị oge ọbụla 08150501073 ị bọọla chie nwanne gbanye redio gị nụ ndewo aha gị na-ebe isi akpọ anyị nụ amen amen ndewo ọ dị mma 08150501073 ka bụkwa akara ekwentị anyị taa ihe anyị bụ Igbo Ezukoo dịka mụ Chinonso Ugorji na Sachidema gị nọkwa n'ebe n'ụtụtụ taa iji na-etipụrụ gị ịgba dịka o si adịkwa ụbọchị Mọnde niile ị bọọla chie onye nke m ya gaziri gị nụ Dikin nwanne m nwoke Chidi Amadi ekelele m ndewo ị bọọla chi nna m ukwu ọ Dikin Chiflelichi Kelechi Urogwe Owerri West City of Progress na-akpọ isi na mbụrichi Holiness Church n'ọtụtụ a na-abụ ọ dị mma gaa n'ihu nụ ihe chọrọ itinye ọnụ ihe gbasara maka ndị gọvanọ ala Igbo maka ihe ha wepụrụ nchekwa akpa Ebube Agụ ọ bụrụ na ha wepụ nchekwa ha biko ha mee ka ọ gachie ma jejie egbe ma ọwụ mma ma ọwụ yunifọm uwe a ga-asụrụ mara na ndị ewu ndị aghọpụra maka iche nche ọ
ọwụ iwepụ ndị nchekwa ihe n'ọnụ onwe ha ọrụ etinyere ihe ha marakwana na ndị a ga-akwụ ha ụgwọ n'ọrụ ewepụrụ ha si ha ga-arụ dịka ndị na-eche nche n'ala Igbo werekwana ezigbote egbe ere mma nye ha kpado ha ma n'ihu ma n'azụ mgbe ọ dị mma ma ọ dị njọ ọ wee si ha agbalagachi hapụ ndị ahụ ndị agaghị hapụ ndị ahụ ọgbọ ndị ahụ adawewe ha n'ahụ ha mechie ọhịa m na-ekwu n'ọtụtụ ya gazie dịka oge na-agaghị achịcha ndị a dị n'ihi na ndị ụlọ nzukọ omeiwu steeti dị iche iche ga-abịanyecha aka n'akwụkwọ tupu enwe ike na-ehiwe ya a ga-abanyecha aka n'akwụkwọ mana a ga-ebi ihe gbetara ọchịchị nye ha mma nye ha ube nye ha ihe niile eji alụ ọgụ onweghị onye na-aga ezi nchekwa ị ga-agbawa ya egbe ị ga-agbawa ya aka otu esi eme ndị ụlọ nzukọ omeiwu steeti ise nọ n'ala South East gbaa gburugburu ka ya ọ naghị ara ahụ ihe anyị a na-akpọ executive bill enwebata ozugbo ọ pịam ma bịa aka n'akwụkwọ ka ha ga akwa uwe sụwa ha anyị na-enye ọkụ na-agaji n'ihu ama emeji ihe ọ ga-agba onye ụpa ọ dị mma 08150501073 maọbụ na Facebook anyị Darling FM Owerri ịbọọla chie ndewo gbanye redio gị nụ ndewo ya gazie ndewo ịbọọla chi ọ dị mma gaa n'ihu biko this security ndị gọvanọ wepụtara this time gịnị mere ha sọpọtụrụ this land wepụta GSM ha agbakọ aka ahụ na ewepụtara aka then ha agaghị iwe ha their own gịnị mere ha ji iwe ha nke ha ọwụke ahụ Nnamdi Kanu wepụta that GSM anaghị tinye ha ji wepụta their own onye ntụmekwu ha na-ezi anya ọ dị mma ya gaziri gị nụ ị na-akpọ ka ha lezie anya ihe kwuru ọwụghị iwu na ha ga-akpọrọ ndị ka Nnamdi Kanu wepụtara mana ha ga-elezi anya ka enwee ike were ụdị ka ahụ were hazie ka akpọtakwa na onye we onye n'ihi na onye hajiri ọnọdụ na mbụ dịka onye bụ ụzọ mewe ihe ya na-akacha emeji ya ma nwee ike hazie ya bịa ndị otu ya bịa emezie ihe nna ayọkwa Nnamdi Kanu so ya mesata atụ mmiri ya lọtatụ ya kpọọ ya n'ekwentị anụ m na ọ naghị azacha oku ekwentị mgbe ụfọdụ ya kpọọ ya n'ekwentị ya zatụ ọwụ nwoke ike ọwụ onye Chineke gọziri ma ọ ga-elekwe ndị gọvanọ ndị a nwekwara ugwu ka ha otu aka ọ dị nwaanyị amụta ibe ọ dị mma ka gbapụ aka ya ma n'oge na-adịghị anya laghachite anya gaa n'ihu na ya bụ ihe omenọkwa n'ebe ahụ ma na-ege ntị ta n'ihe anyị bụ Igbo Ezukoo na redio Ọhaneze Darling 107.3 FM Owerri dịka mụ Chinonso Ugorji na Sachidi amaghị nọ n'ebe a taa itipụrụ gị gba na ya bụ ihe omenọkwa n'ebe ahụ apụkwala apụ 107.3 Darling FM. The People's Radio. To all the customers around the globe. Chief, how come your electricals and electronics are so durable and effective? Ever heard of AO Emako Plaza? AO Emako Plaza, 58 Ihuba Street by Tetlo Road, Owerri, is the place for electricals and electronics. For those with highest in electricals and electronics. Welcome to AO Emako Plaza. Dealers in all types of electrical appliances, electronics like home theaters, TVs all sizes, fridges, freezers, generators, office and household furniture, garden lights, switches, sockets, Italian chandeliers, distributors of Nigerian wires, cables and armored cables like Cabel, Metal, Berliak and Coleman wires and cables. What are you waiting for? Rush now to AO Emako Plaza, 58 Ihuba Street by Tetlo Road, Owerri. Phone 0803 7213 Email emacoglobal@yahoo.com. Emaco Plaza, 58 Ihuba Street by Tetlo Road. Your one-stop shop for quality cables, fittings, electricals, and electronics. For your stone-coated roof tiles, marble, granite, and all tiles, aluminum profiles, foreign doors, and all sanitary ware. Go to Kentex for Nigeria Limited. For these and many more, for affordable price and quality, you'll be satisfied.
Come to Ken Desmond Industries Nigeria Limited for your stone-coated roof tiles, water collectors, aluminum profiles and accessories for your windows and partitions, stainless steel pipes and accessories for your staircase and handrails, PVC ceilings, marble, granite, and all kinds of ceramic tiles, as well as foreign security and bulletproof doors, steam bath, jacuzzi, shower cubicles, complete sanitary ware, sale and installation, all at prices and quality that will satisfy you. To get these and more, visit the new ultra-modern 3D Building Materials and Finishing Plaza, Timber Market Junction, Road Safety Road, Naze, Owerri, or Ken Desmond Plaza, 197 Douglas Road, Owerri, or Ken Desmond Plaza, 88 Abba Road, Umuahia. Phone 0803-553-2369. Expressions without words won't have it any other way. Moments will feel joy. Been lost in the moment, the freedom you will find. That's what's celebrating. Bring your moment to life. Find the satisfaction in the nourishing trend and sparkling. Celebrate a little way, making big differences in the nourishing trend and sparkling. Enjoy in red grape, white grape, peach variants, Valletta sparkling fruit drink. Celebrate every moment. Another premium product from Intercontinental Distillers Limited. Have you heard? Returns Market Investment Nigeria Limited have diversified into building a cooperative society with a brand name, Returns Market Multipurpose Cooperative Society Limited, which has given its members opportunity to monthly 10% dividend of their share capital. That is, members enjoy share dividend on monthly basis where funds are placed on various profitable sectors like logistics and transports, financial markets, real estate, industrial productions, and so much more. All registered members of Returns Market Cooperative have duly received their 10% dividend monthly for the past 4 years and still counting without stories. For more inquiries on how to become a member of our cooperative, you can contact our office today. Greenwich Mall, number 3, Umes Eronini Street, along Ikenebu Girls Secondary School, Owerri, Imo State. Call us now on 0702-521-1290 or visit our website at www.returnsmarketcooperative.com. Choose financial freedom. Choose Returns Market Multipurpose Cooperative Society Limited. Good P Marketing Company Nigerian Limited, import of all kinds of tiles, the home of Italian tiles in Owerri, all made in Italy, all kinds of Italian bricks, Italian wall, Italian grace and non-grace tiles. Head office, Thailand Mall, Shop 4C at Naze Timber Industrial Market, Owerri, Imo State. Branch office at Ngobala Line, Shop 116, Shop 280, Shop 281 and Shop 287. For more inquiries, call 0704-742-2812, 0813-9304-185 or 0806-457-4034. 107.3 Darling FM. The People's Radio. Ewo ọha ndị steeti Imo ihe ọma abatawo n'obodo maka na ụzọ adịla mma dịka ọchịchị etiti na-ehiwe ihe omume iji mmanụ gas ndị nọ n'ụdị ikuku eme ihe nke akpọrọ National Gas Expansion Program na steeti Imo. Ihe omume a bụ atụmatụ nke ụlọ ọrụ ọchịchị etiti na-ahụ maka mmanụ petrol site na njikọ aka ya na ọchịchị steeti ndị nwere n'ala anyị wepụtara n'iji mee ka mmanụ gas ndị a na-esipụta n'ala anyị bakwuo ụbara rutekwuo ọtụtụ mmadụ aka bụrụ nke ndị ala anyị nabataziri nke ọma maka iji ya eme ihe ma bụrụkwa aka rute nwa ogbenye. Ihe omume ngosipụta a ga-eme na steeti Imo ga-ewere ọnọdụ n'abalị 12 nakwa n'abalị 13 nke ọnwa Eprel afọ abụ 2021 n'ụlọ oriri Rock View Hotel dị na gburugburu okporo ụzọ si Owerri gawa Ọkigwe malite n'elekere nke ụtụtụ. Ịbụ onye nwere ụlọ ọrụ mmepụta ngwaahịa n'ogo nta, ịbụ nwoke maọbụ nwaanyị onye oji ego achụmta ego, ka ịbụ onye nwere ụlọ oriri, nke a bụ ohere ọma nyere gị isonye n'iji mmanụ gas
gas nọ n'ụdị ikuku eme ihe na steeti Imo karịa ịdabere na mmanụ petrol. Bịa sonye n'ihe omume ngosi a nke ndị na-emepụta mmanụ gas na gburugburu ala anyị na-eweta. Onye ọbịa pụrụ iche ga-anọ na mmemme ahụ bụ minista nta na-ahụ maka mmanụ petrol n'ala anyị Honorable Timipre Silva. Onye isi ga-ele ọbịa na ya bụ His Excellency Distinguished Senator Hope Uzodimma, Governor Imo State. Ụmụafọ Imo ka anyị pụtanụ n'igwe bịa nabata ndị ọchịchị etiti zitere anyị nakwa ndị gọvanọ ndị ọzọ sitere n'ala Igbo dịka ha na-abịa na mmemme ahụ. Ozi a sitere n'aka ụlọ ọrụ onye ndụmọdụ pụrụ iche gọvanọ n'ihe gbasara mmanụ. 107.3 Darling FM. The People's Radio. ọkọbịọma anyị bụ Igbo Ezukoo nketa na redio Ọhaneze Darling 107.3 FM nwere dịka mọnwe m Chinonso Ugorji na Sachidema gị nọ n'ebe a na nke taa itipụrụ gị gba ka ọ dị Igbo ji makwa akọ Frontline Express ebe anyị hụrụ isiokwu ndị a. Ihe ịtụnanya o dịka ndị otu kọmiti ọchịnchere oke gara n'ihu na-arụ ọrụ n'ụzọ iwu megidere dịka ndị Imo na-akpọ oku ka a gbara ha ụgbọ nwamkpi kwuo na ihe ọbụla ha mere malite n'abalị 3 nke ọnwa Eprel bụ mmiri awụrụ mbe n'okpokoro n'anya iwu. Onye eze na ndị osachi ya tọrọ na Mbaise enwerela onwe ha ya ka anyị hụchara na Frontline Express taa. Ihe gbasara iji ndị ọchịchị nchere oge na-achị ọchịchị na kansụl ime obodo akọtala ebe ọ dị ukwuu mgbe gara aga ma ụtọ dị ugbu a enwere usoro iwu ekwuru sọwa ihe ọjọọ na ihe arụ iji ha na-achị ọchịchị na kansụl ime obodo. Ọhịa akpatakwana na-enwe ezigbo mmepe ezigbo ihe ịga n'ihu n'ime ime obodo n'ihi na ọ na-awụ bido nwata aka n'ọkụ gị na-eri nri nwata itinye aka ama m ị ga-aghọtacha ka nkwụ gị itinye nwata aka n'ọkụ ebire gị na ị ga-asụ nwata ma ụmụaka abụọ ga-ebi ha aka n'ọkụ ụmụaka akwụsị ịba akwa ịma ebute ụtara ụmụaka akwụsị ịba akwa abịa ha aka n'ọkụ okenye na-esu ya n'elu ụmụaka akwụsị ịba akwa ya erigericha ya asa aka sọ ụmụaka erielere dị nwata aka n'ọkụ rijuo afọ gị ihe mege ha na kansụl were ofe na mmanụ techa ha n'ọnụ ha pụta ọ ga-eru nkeji 15 akwa ebido subiri ọzọ ife anya ele ihe mere ụmụaka ji akwa enyela ma ha ele ihe na-enye m nsogbu ihe mege na kansụl ndị gọvanọ eji ha na-atụ mgbere ahịa eriju afọ arụ ụlọ ebe niile eme ntemimo adịkwa ha ezigbo ihe enwetaghị ọdụ n'ime ha gba aka onye kwuo ya so seleti afọ ọdụ n'ime ha gba aka na aha eriju afọ ihe ụfọdụ n'ime ha ndị nwere kansụl ime obodo ebe a na-enwe ihe a na-akpọ IGR dịka Owerri municipal dịka Mbitole dịka Ọlụ dịka kansụl ime Ọkaigwe na ndị ọzọ nwetụrụ ego aga n'ime ahịa enye ndị mmadụ ndị kwụọ 500 ndị akwụọ 200 ha na TR ndị trejọra na ndị das ahaji gọvanọs ka ha ji mma were ndị abịa ha aka n'ọkọ erigbuo onwe ha na Announcer Express ka anyị hụrụ ndị nke a. Ebe ifufe mmiri ebibiela ihe karịrị 100 ụlọ n'ime obodo Ọfọrọla. Otu Yowika na-akatọla mwakpo ahụ mere n'ụlọ ọrụ ndị mkpọrọ nakwa n'isi ụlọ ọrụ ndị uwe ojii steeti Imo ka anyị hụrụ na Announcer Express n'ụtụtụ taa enwere ifufe mmiri buru n'abalị ole na ole gara aga taa nwanne ya fọrọ ntakịrị ka nke abụba m n'otu ụlọ bega enwere n'ebe a n'ụbọchị mgbasara ọrụ n'ala ifufe mmiri a ịnọ n'ụzọ n'ala ihe ka efe m fọm ya feba m n'ụlọ bega n'ụlọ m ọnwaghị m so ọhụrụ na ofe mgbe ọzọ ụdị ofufe mmiri ahụ na ya gara ịda n'ala were ombrela kpọrọ ụmụ ya nọrọ n'ala daga ya eburucha n'ihi na enwere ike mere na-asụ n'obi nze ụzọ ochie anyị nụrụ ya n'izuụka gara aga bụrụ ama m ụdị ofufe mmiri a ihe ọwụta isi anya ndụ na udu mmiri ka abịaga ọ bịakwara ibu ọzọ ụnyaahụ ọ chọrọ ibu ọzọ echi gara aga ọ bụrụ ihe ọwụta isi anya ndụ na udu mmiri ama m ụlọ ndị a na-arụchighị ike nọ na nsogbu biko kwa gị pụta n'ụlọ gị na gị na-ele anya ma enwere ote mbiwa aja gị ma ọwụwa ụlọ gị ji na-akara aka agbawa nwe mbiwa na ya nwe hala ihe dị ụta nwanne kwarakwa ibu gị chọwa ebe ị na-aga roof ihe eji kọọ gbamgbam otu n'ime ha erechala daa ị na-agwa ndị landlord achọghị ịma ihe ama kwụọ m ụgwọ ụlọ ya bụrụ na ihe ji ụlọ gị eruola afọ 15 afọ 25 afọ 30 o kwesịrị na ị ga-aga rụgharịa ya bụrụ na ị ga-eme ha na-akpọ reinforcement lee osisi ndị mebiri emebi gị mejigharịa n'ihi na ọ na-awụkarịrị ihe eji kọọ gbamgbam ka ọ na-ebu ọ na-ejichi ike akwa ụlọ ọ wụnye ya eburu ya agazi kọgide mmadụ kụgbu onye
ọ dị mma n'akara Facebook anyị Dalin FM nwere ka anyị hụrụ ozi ndị nke a si n'aka gị Kingsley Ugwuegbu esi na anyị nwere ezigbo ụlọ kọwara n'obodo anyị dị iche iche kedu ụzọ anyị na-ekwu okwu ya n'ụtụtụ taa eji aka na-ekwu maka nke na-ekwu na gọvanọ Uzodimma nọ na ezigbo ụzọ na steeti ngwa chere m agwa ya ụzọ ndị ụfọdụ awụ m onye nkwuchite ọnụ gọvanọ ndị mmadụ makwa nsarị onye otu APC mgbu akwa na-aghọta gị ga dị Tiger n'Owerri otu anyị nọ na-ekwu okwu dị Tiger dịzi ka ala bekee gị gaa okporo ụzọ Akachi gọvanọ Rochas rụrụ ụzọ ahụ ote ha ka ọrụ ụzọ aghasa tiwa abụọ izu ụka ole na ole gara aga m shi airport na-alọta ụzọ ahụ gwụrụ agwụ mana arụziele kpọrịa ya aha Ivan enwere m wee gị ga ụzọ shiri Federal Secretariat ị ga-ahụ arụziele ụzọ shi awọ mama gawa ọkwụ ụdọ na kansụl ọrụ isi na Njaba arụkpọọla ụzọ were ezigbo ihe ama Igbo road na ọtụtụ ndị ọzọ anọ na-arụ ya na ha gara abịakwọ m ụgwọ onye a chọrọ ime m ka m kwuo okwu ihe ndị na-ekwesịghị ikwu enwere ebe ndị ha na-arụbeghị ụzọ chi ekemele akabụ ka wike duru anụ na-akụkọ aka na-ama aka gịlị ga-asọ ndị Kremborg ka asọ ole ndị udu mmiri na ha abịala ebe amara akụ ha na-agaghị aga anụrụ mbiwe ụzọ a na-eyi ndị mmadụ egwu a na-ekwu okwu ya metụrụ nwoke eke ya metụrụ nwoke orie ya nwetụrụ ụda nne di ya nọ n'ụlọ ya agakwa n'ime obodo ịma ihe ndị mmadụ o ji na-agbanweji ha anya wụ ha so na ụzọ ndị niile arụga n'ime Owerri ihe awụkwana London ka ya adịkwa ama Owerri wụ London ka ya ebe enwe onye ga-abịa ịrụ ụlọ mmepe ọrụ ụlọ ọrụ n'ala Imo steeti ya ebuga ya n'ime obodo n'ihi na ezigbo nchekwa anọghị ebe a nke mbụ ka abụọ ezigbo ụzọ agaghị ebute ebe nọ nso na Owerri ọ ya ka gọvanọ ọbụla bịa ya dịka mana ihe m na-ekwu awụcha na ọ ga ihe niile ga-anọ n'ụwa mana a ga-ebu ụzọ mezie isi adịghị mma ekwu agaghị adị mma Owerri wụ isi obodo Imo steeti so onye kwuo ya ọwụhụ ga-eso ọwụ okwuteghị aka iji ọtụtụ ụzọ ndị ama keshi World Bank gawa shi Everyday Supermarket gawa World Bank ịhụ ihe arụga ekpotuchala kọnkriti ya eji ndị ahụ bụ gbasapụ aka gapụ n'ime obodo tinyetụkwa ụzọ tinyeta anya ụzọ aka bụ ma arụzighị ya na amara akụ ihe awụ ụzọ dị ike n'ala Imo steeti a na-akpọ ya Federal Super Highway akwa ya ga mee Kremborg enyere ya agbaga ahụ ezigbote ọsọ n'ịrụ ụzọ ahụ ndị mmadụ na-ebe akwa ka udu mmiri bịa akwarịrị ka anyị ga-ebe ụzọ m na-eche ala ọ dị mma eji m nke gị ugbu a Bright Agụ isi m dike dị ọha mma nke mbụ ozi ahụ dịka ofepụla ọ dị mma ahụla m nke gị ugbu a Chijioke Seneduru isi na ndị mpaghara South East kwesịrị ichefu ihe banyere Ebube Agụ ma hinye ESN aja n'ukwu ọ dị mma nke ịka nji ugbu a Don Favour Chimaobi isi anyị ụtụtụ ọma ka anyị kwado ndị otu ọrụ ESN ọ dị mma 081505073 bụ akara ekwentị anyị bụọla chie abụọla m chie nụ ya gajiere gị ndewo ịbọọla chi ọ dị mma ndewo okwu gị cha nnọọ okwu gị ka onye ụkọchukwu chọrọ inye oriri nsọ na-eji ntakịrị na-arụ ya ndewo ịbọọla chi ndewo nwanne ndewo ya gazere gị nụ ime omejọ Ebube Agụ a ha tinyere dịkwa mma mana ihe ma ekwu bụ ka ha wepụ aka enwe n'efe ofe ka ọ dị ka aka mmadụ ha wepụ aka federal gọọmenti n'ime ya maka ọ bụrụ na federal gọọmenti pụtakwa ọkpụkwa n'ọkwa ha ma nọ n'ebe ahụ na-achịkọta ya anyị chọrọ ka anyị chekwaa ala anyị dịka nnegbu Chidimadi kwuru ya ịbịa n'obodo dị iche iche enwere ahịhịa ndị ka ya enwe ndị na-agba agba enwe ndị na-adụ adụ onye mba amaghị ahịhịa ahụ ọ ilu ka ọ bụ
ọnwụ ndị ala anyị ga-ama nke bụ nke ama ga-ama ndị bụ ndị anyị ama ga-amakwa nke esi echekwa obodo anyị ọ dịghị mmanụ ndị nọ n'ezi ka a ga-eji bịa nchekwa ya ndewe no ya gazie ọsọ kwesịrị ka ọ bụrụ ndị Igbo ga-ahazi ya bụ ekwubiele m ya ị gaghị nwere igodo eji agbachi obodo gị were nye onye mba sọ bịa gị kpọọ ya n'ekwentị ya sị gị ya agbachido ụlọ ụzọ laa ebe a mụrụ ya ọ dị mma Ịbọlachie nwanne ya gaziere gị nụ Ugorji Chemeze ka echi ụmụkolomụ mkpa agwa na ọgana luputa ọ dị mma nwanne ke m gaa n'ihu ndewo agbalịala anyị ebubo agụ oke ndị m na-agwa ha so ka agbalịa mee ka ala Igbo bụrụ otu ka a na-eme ogbunye ndị dọgharị ochiri mụrụ n'imegbu ọbụla a na-akpọ aka na enyi ka ọ gaa nke ọma otu akpa ha m n'ọnụ ọ dị mma nwanne ya gaziri gị nụ ọ sị ka eme ya ka ọ gaa nnọọ nke ọma iji hụ na echekwara ndị Igbo n'ụdị dị mma 081 50 50 1073 Ịbọlachie Eze Lobo wamakwara gị mme n'onye nke m ndewo Eze Lobo onye eze ma gịkwa ma gị ọnụ n'ụtụtụ a ebe chọrọ ike ite ọnụ ebe gọvanọ aka na-achị steeti ụmụ ụzọ dị mma n'okwu o kwuru na ha achọghị awụ Naijiria wụ Biafra achịcha onye ga-ahụkwu asị gọvanọ ga-ewunye chechi statementi na-esule ebe ahụ okwu dị otu a nyere ụmụ Igbo awụọ ya dọrọ ya n'iriju afọ ọtụtụ ụmụ Igbo ndị na-agba mbọ n'ụbọchị taa ndị gọọmenti Naijiria pọspetrela efọtụ ha karịrị nkọ ya sị na ya chọrọ ofu Naijiria asị na ya bụ ụzọ ya dịka okwu dị otu ahụ ihe gbasakwa nna sekuriti atọwa ebubo agụ ha nọkwara nke echere ihe nwere ebubo agụ ebubo agụ ahụ onye bịara bịa burie maka na ihe anya ihe nwere echi gara aga a gara ha ịkpọ onyeisi ndị uwe ojii onyeisi ndị amị onyeisi ndị nevi onyeisi ndị airport ihe niile wụcha Fulani enwekewo onye Igbo nọ n'ime ya na ndị mitin ahụ enwere eji ụdị nzukọ ahụ ọwụ dịka ejide ihe ọkụ aka ọ ghara na-ewu dịka ka enweghị ha enwe kọmuniti polisi na ndị dipatịrị na-eji egbe ndị Fulani a na-awakpugharị ụmụnna anyị ha kpachara anya ma sọpọtụ Eastern Security Network ọwụ ka ọha mmanụ n'ụtụtụ ụwa mara unu mma ụwa mara gị mmenụ Eze Lobo maka chek n'ụtụtụ taa 081 50 50 1073 otu ka ekwentị ka anyị nwee ike ga-agbapụ aka nabata onye ọbịa pụrụ iche n'ebe ọ dị mma tupu nke ahụ ka anyị gụọ nka si n'aka gị good luck Don n'akara Facebook anyị ịsa ụtụtụ ọma na ị na-ekwesịrị dị mma na anyị ekwesịghị ige ndị gọvanọ ndị gọọmenti mpaghara South East ntị na-ekwesịrị isoro ndị otu ESN ya bụ otu nchekwa Eastern Security Network na ebube agụ na anyị achọghị nke ahụ ka ọ dị ugbu a nke a bụ okwu ọnụ gị good luck Don ọ dị mma dịka ọ dị ugbu a anyị nwere onye ọbịa pụrụ iche n'etiti anyị n'otu a